akụkọ ụwa. Ekele m gị onye ọma na-ege m ntị. Ọ bụ Ofili Ike TV ka ị na-ekili. Aha m bụ Maazị Ofilikenna. Glezi akụkọ anyị ka ọha na uju. Ọgbata uhie dapụtara n'etiti Bishọp Ikegwuru na ndị na-eso ụzọ ya. Ọ bụ oke ihe mwute nyere ndị ụka Thunder Protector Ministry, aka Suffocation of My Enemy is My Right. N'ihi nke a ka ha ji nọdụ n'ọbụmọnụ nke ga-akwụsị mgbe atụrụ kpuru mkpi. N'otu aka ahụ ka anyị ji ohere ekwupụtara ọha na eze maka ọgbakọ ezumezu ga-adị n'ụlọ ụka Ọkpọnkụ International Ministry, alias ọkpụkpụ ga-adị ndị ọzọ. Ụlọ ụka dị n'akụkụ simetri na ncherịta ihu Ndaragwu Onyeọnwụ. Onye chi ha ga-ejikwara ngwa ọrụ bụ Reverend Pastor Apostle Prophet Judas Iscariot. Ihe ndị a bụ ihe a na-atụ anya ị ga-eji bịa ọgbakọ ezumezu a: foto onye iro gị, white and red candle, olive oil nakwazi okpiri 2x2. Onye binyere aka n'ọkwa bụ Bishop Michael Okwunabụ. Ebe a ka akụkọ ụwa nke ụbọchị taa na-abịa n'isi njedebe. Ị ga n'onu m ọzọ ọ bụrụ na o jiri ọkara gate elekere 8 nke ụtụtụ ụbọchị Eke na-abịa. Ọka akụkọ ka bụ Maazị Ofilikenna. Ndewo.